onye ụlọ omenu nemu ọmụ alọ bụ na agụ nọ mbụ oge ọbara atụrụ ebide bekemu ide manyị bụgote na adị ndị nwụrụ anwụ ori wudu ude na onye agagụ ogo na-egwu okwu ude na ọnwụ ọnwụ uche alụmdi bụ okwu obodo n'anya nwa ekesaba na osi ma mgbe eke nzu eji ego ego nzu were nzudo maka ndị nwụrụ anwụ ma onye ude ori udo m onye ụlọ binu ekene mara ọbụna agụ m ihe n'oge nkịta ejiri chụọ aja na aja agụ m udo eri ya aja aja edoro chụrụ aja na ori udo m onye ụnụ wizam igbo ọdịgoro ije aja okwu ndị oji ọgba akwabụ mmiri were ịba atụ onye agụ anya nne mụrụ mụrụ nwa onye tiri izigwe mmanwụ onye jiri m jiri iko ya eri nwoke m onye ụlọ nke m ọbara atụrụ edide nke atọ n'ụzọ m ụzọ wee tọọ dibịa onye ụlọ enu eme ọbara atụrụ edide okwu ọjọọ onye ụlọ enu ị na-enwekwa anya n'oge ruo mgbe anyị ji oke ọja na-ezigbarịta ọdịnadawa ndị na-eri aja na-erikwa aja ndị na-etoli aja etoli ndị nkịta ejiri tụ aja n'aja ọbịa nke na-eri aja chetara onye tụrụ ya wee nawa nawa ụfọdụtụrụ mgbe mmọnwụ eticharụ nwa iyi nwa mmiri eze ezo nwa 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 kụtụkụ onye ụlọ elu ndeke ndeke adịkwuru ene abụke mmadụ mgbe na-arụ ọgwụgwọ ndụkwa na ọkụkọ chariri onwe ya egbe ụdụ na-eruru igwe ma ọ bụrụ na obe ga-egarị ịmakwa na obe ka amara ọchị nkịta onye ụlọ onye ụlọ elu oke ọgbọ n'ọkwa ọdụdụ ebe enye ọkwụ ọgbọgba mkpu eji agụ okeke eji agụ akpa ibe dị iche dịka n'iru egbe onye ụlọ onye udo m onye onye na-enu ụgbọala ahụ na-agụ ngọba ndị amụrụ onwe onye ụlọ ọrụ ya bụ agụ ya nkụ nọ na alịla ọnwụ oji dada onye na-enu onye na-eme na ha dụrụ maka na bọbọ wetara onye emeribe